Mana ndị mmadụ ndị be anyị na-agba ama ụmụaka na-eme ha maka kedu ka isi agbazi m na ha dị njọ igwe ka ngwa eziokwu ụmụaka na-agba dị ezigbote njọ dịka nnefa eziokwu na agwa ha dị ezigbote njọ dịka nnefa ka nwefa ya ya ka njisi ka mmefa ka mbụ na eziokwu ụmụ ọjọọ ya atọrọ na akọfị na aka atọta otu tụrụ atọ ndị be anyị na-agba ama ụmụaka Sige mafa. Nsogbu na na ọ ka ndị akwụkwọ ara na ụmụaka dị njọ. Oh no. Oh no. Ikuku ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ji afụ ụzọ. Ikuku na-enye ndị nwụrụ anwụ na ndị dị ndụ ike. Akụkụ eji agba onye ọjọọ. Anụ a na-agba egbe ọ na-ata nri. Ebe nwa ihe ka ntị gbapụta. Ama m ihe butere ya ebe a. Ama m ihe iji mepee wee bịa. Ụmụaka akatara akata. Eze nwere ụmụaka anyị na-ekwu maka dịka ọkụkọ gbagidere m na akpịrị ndị elu ọ bụrụ ọnwụ ngwa agwa ọ bụrụ ọnwụ gịnị ka isi marụzi eze nwaanyị ka ihe m ga-emezi Mmụọfa na ụmụaka anyị kachara akacha mana m na-agwafa na ọ mara fada ebe mana ụzọ ọtụra gị n'ihi na mkpabe ezi nwaanyị dị n'asụ egwọrọ atụ ọfọ wee bụrụ ụzọ ka anyị nwanụ nwata bụ ihe nna ya ngwongwo na nkwu obodo akwụchie ya anya dịka m gwara gị na mbụ o wee fi ndekọ gị ị nọ n'ụlọ na be gị were ife awa kwubie okwu ọ ya bịara mmezi ka anyị nwasị ya ka anyị na-elekere ka anyị na-elekere ịmana abụ m udele chọrọ aka na mama mkposi afọ onye yiri udele ebido aja anụ ọkụ ụgbọrọ na-abọ bịa nne na-akpọ n'ike ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ okirikiri ka na-akwụkwọ si na di ya ọkwa nkirikiri ka a na-ekiri
onye isi mkpọtụ n'aka ebe a na-ekpọ ndị nwaanyị danda ebe a agwa onye ozugbo ọ bịara bụ onye adịghị gwa ya agbada mmiri ebe a nna ana nke a na-agwa gị bụ ụmụ nkwụ dị nkwụ a ụmụ ya gwụkwa n'enwukwu ukwu ọgba ebe na ebe ụnụ ifo ebe ụnụ ụlọ nna m ebe biko m na-ajụkwala ese na ndị gwara ekene Quando vuole igual, quando a gente fala Ano ni me no ka unya. Ano hapta asante. Emu na to kendu. Ye funi dia la ni. Àwọn bá ra sun be na mo ibe ni. Àwọn bá lo no ndera no be. Bia we. Ai fini ku. Ni mai fini ku mo so. Wala ka chinchi de na ka bo sina wala. Ajụjụ ka ọ na-ajụ unu kedu na oke ịhụ na-eme ebe a Stop chigon. Uno be nai, oso be nai. Na aju ai ke ndai bu. Because I can't. I bu no. Even never me. Wono. ihe n'ụtụtụ ka ihe ikwu isi n'ebe a bụ ebebe nna m ga-abụ ya ezigbote asị nnukwute asị ụmụnne ọbịa unu chere na unu ga-agalụ ka ndị ala bata na ngwuru a unu bịa tie mkpu nneze na agaba na ndị ala Bịa wee, mkparịa m ọzọ. Mkparịa m ọzọ. Na ya. Chewu. ịnụkwara okwu na-anụ gị ngwa na anụ na-ekwu na aka ngwuru na ụmụnne ọgị ka na-akpụ unu mmepe anya mechie ngwa si n'ebe abụọ ọya nna si n'ebe abụọ si n'ebe abụọ ndị ọjọọ usoro mbụ mmụọ n'owu unu adịrị ọzọ maka ebe a Na-arapụ ndị a na nwa bịara iche ọ bụzi ka m si na ndị ajọ mmadụ na-eme arụ nwanne na-egbu nwanne ya Chukwu kere ụwa ya ka ọtụtụ ebe mma ọ ga-abụ je hụ ya ahụ m ebe ahụ atụọ na ya n'ụlọ ya hụrụ ya chọọ ya na nke ndị enyi ya fụrụ ya mgbagwojuru m anya onye bụ ihe na-eri m nri na ahụ mgbagwojuru m anya bụ ihe a ihe ma ife m ji ajụ mbụ na ụmụ otu n'ime anyị bụ oke nke nwoke anya unu eri m nri na ahụ unu eri m nri na ahụ
Ofu na onwe ihe mma m karịrị karịa ụta mmiri. Aka m ihe ya. Mmiri m bụ n'ibe ofu n'ụlọ. Ejikwu duwe ya n'ife gị. Mụ na abụ m cheta ya oge na-akpọwa. O teela m chetere ya ha ghọtara ime ofe enyi nwoke. Njoko. No ụmụ njọkụ egbu anyị na fakpa anyị. Na ụmụ njọkụ dị njọ. Na ụmụ njọkụ bụ arụ. Na ha dị njọ, nwere ife ọdọ ebodo ụmụaka. Gịnị ka ha mekwa? Na fada mụ na-esi na ha dị njọ. Na-asị unu kedu ihe ụmụaka mere? Amara m onu owo na-eme ibe akụ ụmụazị agbachi ebe ha nọ, ebe anyị na-achọ mmadụ achọ. Ha nwere aka ha nata. Anyị chọrọ mmadụ. Kaba anyị na-eju eju onowu kọrọ gbogo elu onowu akọrọ. Onowu akọbere ofu ife dị mma gbasara ụmụaka ma ọ bịa n'obi. Mana igwe. Ngozi nsị ya mba. Achọrọ m efu ụmụazị. Ọkọkọtazie ya nwee sị mba na ọ karịa ka ikpeazụ ọbịa. Si onowu na nchọrọ efu ụmụaka. Na mfukere ha anya. Igwe ihe ikwu dị mma. Asịkwa m kwuo. Chọkwa mmefu ha. Otego chọrọ m iji anya m na-abụọ wee hụ ụmụazị. Onowu si akọ akọ ha ebugo di ụmụ akwụkwọ. Ha bụrụ otu ụmụazị.
Papa, what did you give up? Papa, what did you like? What did you do? You mother can avoid that dog. Brado, oh, my friend, I had it. Who is the one who called anyone? Must have said up. What is up? You also the man, you know what I'm missing now. I know. Oh, my God, you want to guy, you didn't do that. Huh? I have a. Hey! Hey! Maybe too much here. Maybe too much here. Amana na bi ọkụ na-egbu mbe ọkwa Chinaka chere m ọkwa ma bụ n'owu ọkwa na akụkọ mba nọ n'okpere omume hai mba nọ ka le onwe nne ya mara ọrụ ụra ma akọrọ n'anya ekwe m ụlọ nkwa na a na-emegide ọnụ ife ọ na-afụ n'anya ụlọ ya mara akwa mkpụrụ ụnụ eke oye afọ nkwọ ahịa na ụzọ na anọ ọ ga-eburu oke ruru ụnụ n'aka ọ ga-afụ ụnụ n'anya eke oye afọ nkwọ gwọrọ na ala n'ofu n'ofu eke oye afọ nkwọ ọ bụ na m emetara ya ka ọ gịnị maka nwa m Ayo koko, alile buemo. Izu ụka na ụmụnsi n'ụzọ ije bụ n'izu ije achọwa obodo nna ha aka m n'olu aka m fụrụ fa tupu nna biko nna m ịgwa agwa bụrụ ife m na-eche ya bụrụ ife m na-eche ụmụaza ndị mekpasa anyị nyere chukwu ịgwa na oge maka nwanne nna ha ọjọọ nwanne nna ha nwere ụra ga m na-agbara enwere ihe mere ụmụazị a bọọlụ ka na-akpọ ọlụ nwaanyị ahụ vero nwanne m nke a esi m gbata enwe ihe mere
Mmasị ọnụ nwe ihe mere ma ọ bụ na ọnwa ihe mere mana na Chineke mara bụ na udo dị adọzi n'oge ka ihe mere nụ ka ọnụ m ka ghọta nne m dere nwanne m dere ọyị m nwaanyị ọ gwara maka ụmụaka ma eri izu ụka na-abụ ha jere ebe nna agosi n'ọgụ obodo anụbeghị m olu ha ọ ya ka iji si m gbata ya maka na ilu olu ha izu ụka na-abụ iji si m gbata nche na-enwere ihe mere ha nche na ha anwụgo Anamma ka nwanne ọ ga-abụ ihe anụnwa ihe ndị ntị imechakwa ụlọ m ụkwụ ọha na ekwentị ha agara ịkpọrọ mmadụ ha abụchigharị gị ha azụ ọ ya bụ ihe mere iji ga-enwetabeghị ụmụaka gị na-achụ mkpere isi m kwere na onwe ihe mere ụmụaka enweghị ihe mere ha enweghị ihe ga-eme ha ụwa nwanne m nsogbu adịghị enweghị ihe mere enweghị ihe mere ha ọ ekwentị ọ ife ochie butu mmụọ inugo Ayo koko. I think I'll be getting a go no. Ọmọ Ikenna Mono. Aibu Mono. Otapa ka isi ebe abụọ.
nne ya mara ụma. Onye amaghị ya n'anya ma ncha. Iwe dọrọ nke ngwa ngwefa, a ya agbafa n'okwu n'okwu. Ịtụtụ, ahụ na-abịa ya na-ata nri. Omusi ga-aga anya. Orije were ya. Orije were ya. O nwere ndị na-enye m nsogbu njọrọ na nchịkọta ma n'ụbọchị ka akwa. Ọrụ ya ndị a na-abụ ndị na-enye m nsogbu bụ Yarike Chika Chiabatareke Wumgamba Antimi Jaka Abamuna Kabakantele My body is not going to move again.
Igwe ife dị na ya bụ na mụ na ụmụnne m si ka abịa ya ọrụ
inyela ya aka gwara anyị nwanne nna anyị bụ Onowu ka ọ rapụ ya aka ka anyị nwa mmiri tọgbọ iko. Ọ bịakwara na-asọla ebe nna anyị na-asa ya kwara ngwongwo anyị ka anyị na-chi ebe anyị si ma ọ mara ndị ebe Onowu ọ na-akwa dịka ndị ọbịa si anyị ncha nyala ma ọ mara ndị ahụ ebe anyị Onowu ji ọnụ ụjọ iri ji na ede si na ya mara ndị ụmụ nwanne ya nwoke bụ ife a nna ọ bụ ụgwọ atụ n'ọnụ kwe ka nna agwa n'ebe ha nọ. ka nna achọpụta hapụ nkịta nke echi n'ụlọ nna anyị. onye egbu nna gịnị mesịrị n'ụlọ nke nna unu ụlọ nna unu mụ na ya yeta akwụ ebe anyị nọ na-arụ ọrụ n'ụgbọ oroko obilenu na ife na-emere anyị eme o wee rụta ụlọ ya bụ ọ bụrụ na unu nata onwere ebe unu tinyere isi Onowu ama akpọrọ unu jikọọ ka nwa ụmụ ọchụ ngo n'iro anaghị akọ ụdị akụkọ akọ. Igwe nwoke anụ a nwụchiri obi agụ, obi tara ya mmiri. Nwoke enwere obi mmadụ, ọ gbara ọsọ tụfie akwa. ebe ọ bụ na nka na-achị ibe na-eju eme n'ihu maka ncha na-eme n'ihu ego anyị na-achọ achọ ife Onowu na-eme ife Onowu na-eme Ka ọ bụ alụ. ife meelụ ife nna abụ ụlọ ụmụ ime nwere nsogbu chacha efuru etu akara n'oche onwe ebe ụlọ ya bụ ụlọ nnu n'ụlọ ama oge ọ na-arị ya esogbu m eje na-emetarị ya anyị nata ụlọ sị m bịakwa ka m fụ nye ya na ya onye ka Onowu ya unu bi ọ barazie ọ kpacha agwọ anapụ m Onowu n'ọmụ nyere Onowu ọdụmọ ngwanụ ngwa jee nụwe na-eme nnu unu anya ngwanụ ka o mesịa Igwe o si bi m n'obi biko idododo gbatara m azụ ọsọ enyemaka. Ayo koko Ị na-anụkwa na akpọchi ife nke a bụkwa m n'ike, kedu ihe a ga-eme n'ọnụ? ịmara otu igwe anyị si nwaanyị igwe anyị wepụrụ ọzọ dị mụọ Papa, ihe nwere ike ime Papa, you should take it to you with color from Gịnị na-ebe akwa? Ọ ga-amasị gị na njekwebe a anwụ nwụchukwu ọ dịghị obi mma na akaji ụmụnne ọ dịghị obi anwụrụkwu mụ ati ebe a ọ ga-adịghị obi mma ọnwụ ya ma nwere ike ime ka ọ bụrụ eziokwu ọnwụ ya ma nwere ike ime ya atụrụ ike ebe a Nna anyị, ihe m na-agwa gị ọkwa gị bụ ide juru gị nwa bụ onye ga-eje ije ọkwọ jee. Ọ bụrụ na ijeghị ije ụmụaka a ga-atọ ebe ọkwụ maka ije eme ọnụ mkpụrụ ide juru abụrụ m ide nke okwu na ụka n'ịma na igwe okwu ọzọ eme ọzọ iweta m mgbe ide juru ntị isi ebe a na ọnwụ m chukwu ọ bụrụ ka ntị wee ọrụ ka nketa wee ka ntị ike nyere kwe ka ntị onye ike megburu n'onwe m Mwa very chill. Mabuzi kamsina. Ndia chapado.
nwoke a n'obodo a. Nwoke a na-eme arụ. Nwoke a dị njọ eziokwu ka ihe mere iji ị chọrọ ịgwa m na ị mara onye owu n'obodo a? Onwe onye nọ n'obodo anyị amara onye owu bụ. Gwa m ihe mere iji wee kwuo otu a, gwa m ya. Nna aghọtakwa m. Ị ga-aghọta? Mgbe m na-akọrọ gị na-asị na ị ga-aghọta ihe m mara ụnụ nwa aka ya dụrụ ọcha ịma nwanne nwoke ahụ nwụrụ ama n'ọnụ owu. Ụmụ gburu nwoke ahụ Siri gbakwute ha mechie ọnụ gị ka onye gwara gị otu ahụ. Ka onye gwara gị n'aka ụlọ owu dị n'ọnwụ nwanne ya nwoke. Ka onye gwara gị otu ahụ asịrị nwaanyị. ama m obi m na-agwa m ụnụ owu gburu nwanne ya nwoke ahụ. Ọ na-amasị m ịkọrọ gị ihe m na-akọrọ gị na-asị m na m bụ onye asị. Biko rapụ m. Anyị na-etinye ezi na ọ ga-adị mma. Na-eji ezi na ọ ga-adị mma.
Asị na nwata bụrụ nna ya ego. Ọ bụ na nke lelele sọ na ha. Nwafi ya eju taa. nwafi ya nnem. Onye fọdụ eme. Mwana mwana ego. Mwana nnem. Mwana nnem. Mama ya. Ako sa ito ba mo? Onye akwụsị bụ. Mwana fi ya makita. Mwana chude ng benso. Mwana fi ya mam. Onwe ihe na-eme ya. Ako mwa chude. Ka a ga-amasị ya. Mwana fi ya mam. Ị ga-akwụkwọ ihe Mwana fi ya mam. Oh Jesus! Oh Jesus! Oh Jesus! What do you do? How do you go on my mother? I don't know the way more. I'm not part of the kitchen of none of that. What happened on watching them? You imagine. I got them. Number 2 dozen. I'm using the mother. You can come there and another. Ọchukwu ya dị mazụ ka ekwesị. Ekwesị ajụ. Uju! Uju wa! Kedu ife na-akpọrọ m? Ọ gịnị ka ị na-enyere m nsogbu? Kedu ị na-enye m nsogbu? Biko nwunye m, ịlọta mgbe ọ dịrị ma kweje m dị ikpe. Kweje m dị ikpe. Kweje m dị ikpe, biko amaghị m ije na ama alatakwa biko. Kweje m dị ikpe. Kweje gị bụ igwe. Ya tupu njere ije nna ije ama ma alatakwa biko. Adịghị ịma na onwe gị. Onye na-achọ omume ka ọnọdụ achọ omume. Kweje n'ihe ime na onwe gị. Ajụ ya na-ere okwu ya. Kweje gị bụ igwe. Ka gị mezie. Kweje m dị ikpe biko. Adaobi! Ịnụkwa ihe mere gịnị mere? Gịnị mere ọ na-eme gịnị na-esi gị ọ na-eme Ọnụ nwanne mpa anyị. O kpuru isi. Ọlọ́run kpuru isi. Chika, ama na ọ bụrụ na asị na asị, ihe nọkwara ka ịfụrụ anya. O kpuru isi ọ dakwa ngwọrọ. Chelụkwa. Ị chọrọ ịgwa m na ọnụ nwanne nna unu? Ekpughị isi. Ọfọ nke na-ejiji. N'eziokwu ka m na-ekwu. Ihe gapụ igwe ama m na ọ ga-eme nụnụ. Esi na onye esi. Ụmụ ya n'ọnụ onye kwesịrị ịbịa. onye sịrị gị ịnụgo sịpụ piano ebe gị zụrụ ụta nke a rapụcha ife asị ama m nọ eziokwu. Ụjọ bụ na ada ahụ amadụ na akwụkwọ onye a na ụjọ bụ na ada ahụ amadụ na ụbọchị Chineke efu. O riri gị. Olo. Agwa. Mmiri. Ama m na ife na-ekwu bụ eziokwu, achọkwa m na asị na asị. Iko kwado ọkwa m. na ndị ọha m bịa Asị na ya ọbịa sịpụ. Ewo. M nụrụ ya n'ọnụ onye kwesịrị ịnụ ya. Ịnụ ya. onye bụ onye tụkwasịrị Onye kwukwesị gwere asaa.
Anyị wesịrị ka anyị chere ka ịbata ka anyị kọta alụ gị. Anyị ga-amalụ ka anyị ga-esi were gaa. Igwe siri na zuru ogige ya ga-aga kpọọ nwunye. Nke a igwe na-asịrị nwunye kwụbara. Mma m ndị obi. Dịkwa mma. Na mụ akwa m mgbe a rụziri amalụ n'ife bụ nsogbu. Ma ihe mere ebe ọ bụla nwere si nwunye zitarazịa nwunye eche. Mana n'ugwe meghe ya n'ụlọ meghe ntị tinye aka n'uche ụmụ wee mara ihe gịnị igwe ji akpọ ụlọ m. Ebe ọ bụ na esi na anyị ga-aga anyị ga-ama ka anyị kwado anyị gaba n'otu echi ka anyị gaba n'oge ka anyị wee ruo n'oge mana ije dị anya. Ọ dị anya. Alụ dịkwa fa odego nnọọ dị nnọọ ka ịgbazila ya ọsọ. Nne, ịma na ịbụ ezigbo ọyị nwanyị. Otu isi agbakwa n'ụlọ ọzọ. Ọ dịzi nnọọ ka ịgbara ya ọsọ. Mbụ nwere. Ehe! Ị mara nwanne nwoke ahụ nụ ni? Ị mara ọ ya gburu ya? Chineke! Nne, ọ bụrụ ezigbo. Nne, gwa m okwu. Eziokwu ka m na-agwa gị. Mana chelekwa ịgwa anụgo maka ya. Nke a gbasara m, nwa amarọ maka ya ma.
Na mụ na na-abịa nne m ziri m ozi. Nwoke a dị njọ, nwoke a dị njọ. Nne ngwa ka ọ dị ka ọ dị. Ga-abịa na mgbede a. Ka ọ dị. Hey! It was a really bad guy. I'm glad to have you. All I didn't know, I just put that in here. I don't come far. I'm not going to go. I step out when you
nwanne m nwoke ogbu ka nsị ka bịa yọọ unu gbara na adịsa n'obi nne biko ụgbọala na biko na-egwu n'ahịa egwu biko na-egwu n'ahịa egwu Abaja nwunye na ekwezu afọ adọpụta gị mama ada me ya na mata ewo ewo ga gị na mata ono ha bụwa abụchi fere da na ama ko mara ahụ nna abụ ọkwa maka ofi ka ndị jụọ gị ọkwa maka nsọpụrụ ọbụla nsọpụrụ mama m ga-emebi ife ebe a Hey, hey, you're down with you. Hey, now, I'm on the way. Hey, darling, man, I'm going now. Hey, what a photo you made. I was on the Come on, bring us into the house now. No, Hey! Ọkwa maka na abụkọgbu ọkwa maka ọbara ọ bụla ọ bụla ọma n'elisi nke a ka ọ bụ ọbịa n'aka ofu obere onye ala mana apụcha ọ bụrụ na edemede bụ ibe onye nwa yi nna ya ọmụmụ ya ga-emetọpụta mana ọ dịna mana n'isi ajọ isi mma maka ọra na Pani me putenya. Wah, asin nikahin, mau borong ni mata aku bocang le. Ayo koko, alile buemo, maberiche, mabuzi kamsina, mbia chapado, hemeru, wane nebu wane ya, chuku keru. Nollywood, Nigerian Chukwu n'eluigwe na-ekwesị manya naanị gị bụ ike m
Yeah.